Akwụkwọ Ọnụọgụgụ isi nke itoolu. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Saịnaị n'afọ nke abụọ nke mpụta ha si n'ala Ijipt pụta, n'ọnwa mbụ, sị, Ka ụmụ Izrel meekwa emume ngabiga na mgbe ya a kara aka. N'ụbọchị nke 14 n'ọnwa nke a, n'etiti ehihie na anyasị, ka unu ga-eme ya na mgbe ya a kara aka, dị ka ụkpụrụ ya niile si dị na dị ka ikpe ya niile si dị ka unu ga-eme ya. Mosis wee gwa ụmụ Izrel okwu, sị ha mee emume ngabiga ahụ. Ha wee mee emume ngabiga ahụ n'ọnwa mbụ, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'etiti ehihie na anyasị, n'ọzara Saịnaị, dị ka ihe niile si dị, nke Jehova nyere Mosis n'iwu, otu a ka ụmụ Izrel mere. Ma ndị ikom ụfọdụ dị, ndị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, ha apụghịkwa ime emume ngabiga ahụ n'ụbọchị ahụ. Ha wee bịaruo nso n'ihu Mosis na n'ihu Erọn n'ụbọchị ahụ. Ndị ikom ahụ wee sị ya, Anyị onwe anyị bụ ndị rụrụ arụ site n'ozu mmadụ, n'ihi gịnị ka a na-egbochi anyị ka anyị wee ghara iweta nso onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya a kara aka n'etiti ụmụ Izrel? Mosis wee sị ha, Guzonụ, ka m wee nụ ihe Jehova ga-enye n'iwu banyere unu. Jehova wee gwa Mosis okwu, sị, Gwa ụmụ Izrel okwu, sị, Nwoke ọ bụla n'etiti unu ma ọ bụ n'etiti ọgbọ unu niile, mgbe ọ ga-arụ arụ site na mmadụ nwụrụ anwụ, ma ọ bụ mgbe ọ nọ n'ije dị anya, ọ ga-emekwara Jehova emume ngabiga. N'ọnwa nke abụọ, n'ụbọchị nke 14 n'etiti ehihie na anyasị ka ha ga-eme ya. Tinyere achịcha ekoghị eko na ihe dị iche iche na-elu ilu ka ha ga-eri ya. Ha agaghị eme ka ihe fọdụ site na ya ruo ụtụtụ, ọ dịghịkwa ọkpụkpụ ha ga-etiji n'ime ya, dị ka ụkpụrụ niile nke ngabiga ahụ si dị ka ha ga-eme ya. Ma nwoke nke dị ọcha, nke na-anọghịkwa n'ije, ma ọ hapụwo ime emume ngabiga, a ga-ebipụkwa mmadụ ahụ n'etiti ụmụnna ya, n'ihi na o wetaghị nso onyinye iji bịaruo nso Jehova na mgbe ya a kara aka, nwoke ahụ ga-ebu mmehie ya. Ma mgbe ọbịa ga-anọ n'etiti unu dịka ọbịa, meekwara Jehova emume ngabiga, dịka ụkpụrụ ngabiga ahụ si dị na dịka ikpe ya si dị, otu a ka ọ ga-eme, otu ụkpụrụ ka unu ga-enwe, ma ọbịa ma onye a mụrụ n'ala. N'ụbọchị e guzoro ebe obibi ahụ ọtọ, igwe ojii ahụ kpuchiri ebe obibi, ọbụla ụlọikwuu nzute, ma n'anyasị ọ dị n'elu ebe obibi ahụ dị ka ọkụ n'ile ya anya ruo ụtụtụ. Otu a ka ọ dị mgbe dum igwe ojii ahụ na-ekpuchi ya, ya na ọkụ n'abalị n'ile ya anya. Ma ọ dị ka nrịgo nke igwe ojii ahụ site n'elu ụlọikwuu si dị, e mesịa ụmụ Izrel wee bulie ije. Ọ bụkwa n'ebe igwe ojii ahụ bi, n'ebe ahụ ka ụmụ Izrel na-ama ụlọikwuu ha. N'okwu ọnụ Jehova ka ụmụ Izrel na-ebuli ije, ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ama ụlọikwuu ha. Ụbọchị niile igwe ojii ahụ na-ebi n'elu ebe obibi ahụ, ha na-anọdụ n'ọmụma ụlọikwuu. Mgbe igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ ọtụtụ ụbọchị, ụmụ Izrel wee debe ihe ndebe nke Jehova, ha ebulighịkwa ije. Ma mgbe ụfọdụ dị mgbe igwe ojii ahụ na-anọ ụbọchị ole na ole n'elu ebe obibi ahụ, n'okwu ọnụ Jehova ka a na-anọdụ n'ọmụma ụlọikwuu, ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka a na-ebuli ije. Mgbe ụfọdụ dịkwa mgbe igwe ojii ahụ na-anọ site n'anyasị ruo ụtụtụ, ma mgbe igwe ojii ahụ rịgoro n'ụtụtụ, ha wee bulie ije, ma n'ehihie ma n'abalị, mgbe igwe ojii ahụ rịgoro, ha wee bulie ije. Ma a sị na ọ bụ ụbọchị abụọ ma ọ bụ otu ọnwa ma ọ bụ otu afọ ka igwe ojii ahụ na-anọgide n'elu ebe obibi ahụ ibi n'elu ya, ụmụ Izrel na-anọdụ n'ọmụma ụlọikwuu ha, ha ebulighịkwa ije, ma mgbe e mere ka ọ rịgoo, ha buliri ije. N'okwu ọnụ Jehova ha na-ama ụlọikwuu ha, ọ bụkwa n'okwu ọnụ Jehova ka ha na-ebuli ije. Ihe ndebe nke Jehova ka ha debere n'okwu ọnụ Jehova n'aka Mosis.